Gọvanọ steeti Anambra bụ ọkammụta Chukwuma Soludo anabatago nkeji ọnọdụ ọkwa Papal Nucio n'ime ala Naijiria bụ Archbishop Michael Francis Crotty. Nya bụ gọvanọ bụzi onye nke nabatara ya na obi onye gọvanọ bụ nke dị na Amawbia. Onye nta akụkọ nọ n'ebe ahụ bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ ahụ nso. Ka ọ na-anabata ya bụ Papa Nucio, gọvanọ toro mbọ ndị Irish bịara wetara anyị ozi ọma n'oge gara aga gbara iji weta ya, ka ọ na-etokwa ha maka ntaramahụhụ niile iji banye na Naijiria n'oge ahụ. O kwukwara na mbọ ha gbara mịtara nnukwu mkpụrụ n'oge ugbu a. Na mbụ, onye Papa Nucio ahụ kwuru na ọ na-agafe wee sị ka ọ kpọtụrụ gọvanọ Soludo, kwukwa na ndị obodo ha bụ Irish na ndị Naijiria nwekwara etu ha si na-enwe mmetụta. Archbishop nke Onitsha, Most Reverend Valerian Okeke, Catholic Bishop nke Ọka, Most Reverend Paulinus Ezokafọ nakwa ndị ọzọ bụ ndị nọ na ya bụ njem.